Igwebike TV, Igwebike TV, ọnụ na-egburu Igbo niile n'ebe ụwa sọtụ. Ndị papa, ndị mama, ụmụ okorobịa, ụmụ agbọghọbịa, ụmụaka, geenụ ntị. Igwebike TV, ọ bụ ife onyonyo nke kacha na-ewepụta akụkọ ọma nke na-enyere Igbo niile aka n'ụwa gbaa gburugburu. Tinyenụ ntị na-enenenụ ife onyonyo akpọrọ Igwebike TV. Igwebike TV, ọ bụ ọkachamara n'ife onyonyo nke ndị oyibo kpọrọ TV. Nke a bụ nke be anyị. Ndewono. Igbo ekele m unu, onye ọma na-ege ntị. Anyị si na Igwebike TV taa wee na-ewetara unu akụkọ. Afa m bụ Oriakụ Chinwendu Ụbaka. Ihe anyị ga-akarịta bụ maka ndị ichie. Ameelere m mụ na ya ga-akarị ya bụ, biko kọwara anyị onye bụ. Ndewo. Ndewo. Afa m bụ Maazị Ogbuefi Obiefuna Umegbolu. Nnọọ. Ime ike ịgwa anyị onye ebe ka ị bụ? Afọ m akọwakwara ebe nsi bịa maka na abụ m onye Igbo ndị gboo. Mana oyibo beme anyị were afụzi onwe anyị asị ndị ekewara ekewa. Okay. Abụ m onye gboo, ihe ọ pụtara n'okwu Igbo ndị gboo. Mana ebe nsi mụrụ m, ebe nsi mụrụ na Ụmụagụnyi ka ndị oyibo si kpọọ ya local government area, Oji River local government area dị n'Enugu steeti. Mana na ndị mmadụ jụọ m ebe nsi ha na mbụ onye gboo na mbụ ndị Igbo. Nwanne, nnọọ. Ogbuefi, achọrọ m ka m jụọ gị, kedu ihe bụ ndị ichie? Nwee ike ịkọwara anyị ka nwatakịrị ghọta ihe bụ ndị ichie? Nne m okwu ga-akwụ ọtọ. Ịma na abịago ndị bịara abịa oyibo bịa wetegwagasịala anyị ihe dị iche iche. Ọ bịazie dịka ekwuru ihe bụ ndị ichie, asị na onye na-ekwu ihe ndị ichie na-eme ihe ndị ọzọ. Mana ajụjụ ga-amaka ndị ichie n'okwu onye abụrụ onye gboo aghọtara ihe ndị gboo na-eme. Maka nsị ka nkọwa ya na-etu ndị gboo si wee kọwara anyị, o si wee gbarụ n'arụ anyị, ọ ga-esikweta gbarụ ruo na ndị ọzọ na-ese anyị. Ndị mmadụ ya aghọta m, mana ka nkọwa ya ka ndị na-aghọtara ihe dị n'ọdịnala Igbo, ka nkọwa ya ka onye ọbụla wee ka o doo onye ọbụla. Kọwara anyị ka anyị ghọta, ma ụmụaka ka ha ghọtakwuo. Ndị ichie unere anya n'ụka bụ ancestors, angels, na ya esi ya na-anasị unu kpọwa unu dịka jee na nnukwu unu ụka na-akpọ ndị osoro Katọlik ma ndị osoro CMS Anglican. Abịa sị na enwere ọdị dị iche iche akpọ ya angel, Gabriel, Andrew, Peter, wee gawa. Ihe a ndị ichie, mana ndị ichie ndị wetara anyị ụka. Mana ekwuwe ndị ichie a na-ekwu okwu ewu ka isi mụrụ. Afa m bụ Obiefuna. Mbọsị amụ mụ, nna m n'anya fụ na onwe onye nọ n'ụwa wee bụọ m Obiefuna. O wee bụrụ ya ihe o ji bụọ m Obiefuna maka na ụmụ na ndị ichie bịara ụwa. Ndị ichie a na-ekwu okwu ahụ ndị mụrụ anyị ebe anyị si bịa, ndị bụ anyị ụzọ bịa. Nwa bekee na-akpọ ya n'okwu oyibo ancestors. Ahụ ndị ichie. Daalụ. Isi na ndị ichie bụ ndị nọrọ anyị ụwa, ndị nọ tupu anyị abịa ụwa. Ọ pụtara na ezinụlọ ọbụla nwere ndị ichie? Ezinụlọ ọbụla nwere ndị ichie. Ka anyị si wee bido okwu a sị gị na mbụ ndị gboo, anyị bụ Igbo. Ndị Igbo
mana ndị bụ bịakwutere anyị chịkọọ anyị ghọgbuo anyị bịa na-eche anya fụ ihe dị n'ime anyị wee sị anyị na ịbụ Igbo mana ekwughe ihe afọ anyị na-akọwa bụ ndị gboo ndị dị na gboo gboo ọnwụ na nna m adịrọ mara adụ ọnwụ na nna m adịrọ nna m ya adị ya bụ eziokwu ọnwụ na nna ya adịrọ wee dịrị anya ya na ebe ka bụ eziokwu onye bụ ndị Ichie ọ pụtara na ụmụ nwoke ndị Ichie bụ nwoke ma bụkwalụ nwaanyị ka ọsọ ụmụ nwoke bụ ndị Ichie ilewe anya n'okwu a ọmụmụ maka ka Igbo si amụ a na-amụrụ na nna mana onye ọbụla si n'agbụrụ pụta n'ime agbụrụ a ọ bụrụ nwoke mụrụ ya ọ nwaanyị ka bụ eziokwu so ọ wee ya ụmụ nwaanyị anyị bụkwu ndị Ichie maka na ụmụada ndị Ichie ụmụada maka ọ na-awụ ụtụtụ ka nkọwa ya ka onye ndị na-ege anyị ntị ghọta ọfụma ọ na-awụpụta ụtụtụ ọ bụ na akụ inululu ụlọ ọjị nọla ana mkpọ nna m na-akpọ ya na-akpọ nwunye ya mkpọ nna m bụ Ụzọachi mkpọkwa nwunye ya nne m ego oyibo Joy ọma ka m si kpọọ nna m mkpọ nwunye ya bụ nne m nna m mkpọ nna m afọ ya wumegboro afọ nwunye ya wulewe ọgọ ọha na-abụ na-ejekọ so mana abịago n'Igbo cosmology ụmụ anyị bịa mee ka ọ dịka nwaanyị a na-achọ ịkọwa ihe ọ dịka nwaanyị anọkewere ọ na nwere ụlọ ọban nwaanyị ọwụ na nwaanyị adụrọ anyị mkpụrụ anyị epu ka bụ eziokwu ajụjụ ọzọ nwee bụ kedu uru ndị Ichie bara na omenala ndị Igbo nne m ekwurekwu ọgwụkwa na ndị Ichie adọrọ mara n'ebe a kọwala anyị ọfụma ka anyị wee ghọta ebe isi abịa ịma na mgbe anyị ibido jụọ m ajụjụ si na mma na-akọwa ya ka onye amara ọdịnala Igbo wee ghọta ya ọfụma ndị Ichie n'oyibo are your saints and your angels ọ bụrụ na maka mụnwa na-awụ mpụta mkpọ ụtụtụ ọbụla ntete tupu m emewe ihe ọbụla m eme mma akpọ ndị nwe m ọha nwe m ọha isi afọ wee kwụwa okpu ọnwụ na ịkpọrọ ha kedu ebe ị ga-esi bido uru abalị karịrị ihe anyị na-ahụ anya maka ba nọ na mmụọ ụtụtụ gosi ndị Ichie akelekwe m unu ịkpọ ndị nna ha na nne ka dị ndụ arafugoro ịkpọha ndị ma ndị nna na ndị nne na ndị nna maka ka nsi mmalụ ama m ihe obibo na-akpọ ama m to my 5th generation so mpụta ụtụtụ mkpọwa ha ka ha ra ndị m akpọnwụrụ ndị m amara ababa si ndị onye ikpeazụ mkpọrọ na the 4th one nke ịnọ biko kelere m ndị m amara ababa na taa na m abịakwa na-ekwe ka m si eje ọ na-eme n'iru biko ka m nọrọ n'azụ ọ na-eme n'azụ biko nụ ka m nọrọ n'iru ọ karịzịa na-eme n'iru n'azụ unu bịa chere m ka m nọrọ n'etiti mkpọkwa ụmụnne m maka anyị niile kwekọrọ n'ofu ihe mana ekwetara m na nnọọ ndị Ichie ndụ bụ Chukwu abịa ma anyị abịa rụọ ọrụ ma ọ bụrụ na o nwere onye Ichie onye Ichie isi na agbụrụ ya wee pụta ga-eje n'ụtụtụ n'ime mmụọ wee si Chukwu abịa m nekwe na ụmụ anyị ahụ anyị nwekwu ihe nchọ ka achọkọ m ka ire mewe nne m Ichie ndị Ichie onwere ibe a na-ekwu ma ọ na ndị Ichie adọrọ n'okwu ihe ọ pụtara bụ na ndị Ichie bụ ndị na-edozila anyị ụzọ anyị si aga ọnya ịga ka Igbo si aga ọjị a na-akpọnụ ka obodo si bụrụ awụ m onye
ndị be anyị gọwa ọjị asị gị aja n'iyi uchi na-edu ndị inyi ndị ichie ma chi ahụ ha niile kwekọrịta ha na-alụkọ maka ha nọ na mmụọ. O nwere onye mgbasị ya na ndị nọ na mmụọ n'ọlụ anyị na mmụọ anyị na ọlụ ha n'ife ya n'ụwa, mana m nọ na-ekwu ya ọghọtara isi ya harapụ na mgbe nwa oje jụọ ajụjụ na ọya aghọtara. So ajụjụ ọzọ nwee bụ otu ọka si bịa be anyị irubere ndị ichie isi ma isi ha bịa duo anyị kwa ụtụtụ ọbụla ma kwa abalị ọbụla, mmadụ ncha ka na-eme ya. Ịma na ihe dị na okwu a, ihe ụka mbịambịa ụka bịara aka ụka si bịa akọwakwa ya ụta adọrọ ọlụ ndị nabatara ụka, maka na ndị wetara anyị ụka ji ụka jide mma. Ọnwụ na ikwere n'ụka ha mgbe ahụ ka anyị kwukere 100 years ago, ndị ichie anyị bụ ndị ancestors anyị, ndị nna nna anyị ha na ndị nne nna anyị ha bịa fụ ka nwa oyibo si bịa, bekee si bịa. Ọ bụ na ịkpọjere nwa ga-ekwetere n'ụka anyị ekwu ya bata n'ụlọ akwụkwọ, ka bụ eziokwu. Ọ bụ na nwa ga-ekwetere na ka anyị kpọkọ ya Anglican ma ọ Katọlik ma ọ kedu ha na-akpọgasị Methodist, ọ ga-enwerịrị ebe ị ga-ahapụ nwa ka o kwenye ka o wee nwee ike ụba wee dịrị ya, maka na mgbe ndị ụka ji bata be anyị na ya na-akpọ ha ndị our colonizers. Mgbe ha bịara ha meriri anyị maka ha ji gịnị, ha ji jide mma. So ndị be anyị ndị ichie anyị ma bịa n'ebe anyị fụ na ọ bụrụ ihe ha ga-emewe n'ike aka ma ya rapụ ụmụazị ha jewe akwụkwọ. O nwekwa ihe dị mma na ihe ha wutere. So ekwenya ka ya iwe mere ndị mmadụ ji wee maka ihe ikwu okwu ihe ụka ka ihe mere ndị ụka ji dịka ha na-avụ anyị ikpere ndị ichie ọ ndị anyị nwabụ ndị ọfụ iwe dịka anyị amakarị ihe gbasara ndị ichie. 2 to 3 generations ndị Igbo amalụgo ụka. So onye nna ya kara ụka, nna nna ya ka ụka, nna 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 ya ka ụka, o nwere n'ihe ọ ga-ama gbasara ọdịnala. Ka bụ eziokwu. Mana ọ bụrụ na ọ chọọ ịma ọ ya amakwa. Ọ jụọ ese. Anyị nwa esikwa m n'ebe ụka nọ, ezinụlọ ụka bịara, ndị nne na nna m mere ihe ụka, mana abịakwa m n'ebe anya jụọ onwe m na mmụọ, maka na oyibo kpọrọ ya DNA. Their DNA ansụkana ya n'oyibo is running in me. Ndị nna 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 m nọ m n'ime. Nnọla na jụọ ajụjụ a na-ezukọ gị, onye ọbụla ịjụọ aza gị. So ụka bịara unu a na-abụ mụ na ndị mmadụ na-ekwu okwu nsị na m ada akọtọ, maka na anyị nwa bụ ndị kwenye n'ihe dị n'ọdịnala anara akọtọ, mana anyị ga-asị nekwa ebe dị mma, nekwa ebe ha emetere ya. Ụka nwere nke ha wetara, o ji wee bụrụ gịnị, o nwere fada a na-akpọ Monsignor ka ọ wụzi na Obiọra Ike. Mgbe ahụ nwoke n'ebe 90s na Sacred Heart Enugu. So ọ na-edo mass, ọ sị na ọdịbendị dị n'ụka. Mbịa na-asị kedu ihe nwoke a na-akọ, nwa mecha one day wee fụ ya si afada na onwekwe ihe ntị iju kedu ihe bụ ọdịbendị. O wee sị n'ihe adịbe nna gị dị n'ụka, n'ihe adị n'ụka dịbe nna gị.
mana nke a ga-aka wee za gị ọsịsọ bụ nke dịbe nna gị maka ọ ndịbe nna gị ebe isi bịa bụ ndị ma gị nke ndị ụka wetara bịara abịa enwere ike eje jụọ n'ime mmụọ ndị a na-akpọ amara anyị ị gara ezi ozi ka o jeere gị mana ịtụkwuru ala beelu ndị ichie ya akwa si ya biko na ihe nọ n'ime ya ichie na-enye ndụ enye akụnụba enye ọmụmụ o nwere ihe ndị ichie a na-enye ha ga-echekwa gị onye ilo bịa gbachiere gị biko ndị Igbo mewe na ihe ọdịnala kelere ndị ichie o mere ihe mmalụ nke okwe ya na-eme ya akpọwa ndị ichie n'ọkwa ndị ahụ ndị ga-awa emecha ebe niile a na-emekwa akọwaka anyị ga-anakwu daalụ anyị amụtago ọtụtụ ihe n'ụbọchị taa anyị amagolo ihe bụ ndị ichie malụ ka na ọ bụ ọsọ ụmụ nwoke bụ ndị ichie na ụmụ nwaanyị sokwubolo ndị ichie mana o nwere ajụjụ ọzọ m chọrọ ịjụ gị kedu ka esi edoziri ndị ichie ọnọdụ n'ịbata n'ezinụlọ a isi oke n'ebe edebere ndị ichie dị n'ụmụnna ma ọ dị n'ezinụlọ kedu ka esi edoziri ha ọnọdụ onye bịara ụwa abịaghị ụwa ọnwụọ ọbanye na ndị ichie anyị bụ mmadụ Igbo na-akpọ ya anyị ada anwụ anwụ mmadụ ada anwụ anwụ mmadụ na-eyipụ akwa onye nwụọ asị na omebere n'ọyipụ ga-akwụ bee na mmụọ o nwekebere ebe a ga-asị na enwere ebe a dewere onye ichie maka na emewe niile o nwere ebe a dewere onye ichie anyị nwa dịka anyị nwalụ n'ala bekee ga-eje chọwa n'ebe a dewere ndị ichie oche maka na ebe ọbụla ị nọ maka ha nọ na mmụọ ị nwere ihe eji akpọkwu ndị ichie ọ bụgoro na ị nwere akụ inu ị nwere ọjị ị nwere nzu ị nwere ose alligator pepper ọ bụ na ị nwere ihe anọnwụ ndị ụka ọ bụrụ iwu na ọ ga-eje n'ụlọ ụka wee kpee ekpere n'ụtụtụ onye tete ebe ọ nọ kpọkuo chi gị emewe ka e nwee ọnọdụ ezinụlọ ọbụla nwere ebe ha dowere ndị gboo dowere a na-akpọ n'oyibo sacred place o nwere onye na-akwụsị na most of these compounds a na-abata o nwere ebe ị ga-abụ ife dịka mkpu ogirisi ma ukwu ara ma ukwu ọjị ma ukwu unokoji wee dịwa ụfọdụ ebe a wee ebe enyi onye izizi bụ onye ichie bidoro ezinụlọ mana taa maka na oyibo abịago ụfọdụ amakwụzi ebe nna ha si ụfọdụ a na-anakwụzi ime obodo ije jụ ka ha si mụrụ ọ wee bụrụ ya o nwere onye agha si nọ na n'ụta dịrị ya mana ihe nna ya ndị Igbo si hapụgodo maka isi na ụta dịrị mmadụ si jụba ese anyị ada amacha ihe amacha onye jụọ akọwara ya nke mmụta taa echi onye ọzọ akọwakwa ma ọzọ mmụtakwa o wee dịrị na-aga omenala Igbo amaka Igbo amaka ndị Igbo na-ege ntị a sị onwe ihe ị na-amarọ gị jụọ ese ịjụọ na ị ga-ajụta ebe ndị ichie ka ndị ichie si eduba anyị echebe anyị ma ndị kwee n'ụka ekwenyekwa n'ụka wee na-eme na-aga nọ nke onye ji ya jisie enyi ike. Ajụjụ ọzọ m wee jụ gị bụ kedu mmekọ ndị nze ndị ọzọ na ndị ichie? ịma na ebe ọbụla enwere ihe ndị Igbo na-akpọ ọdịnụdị na ọdịnamma a na-enwe ndị eji emedo obodo a na-enwe ndị okwu na-elu n'ọnụ ndị ọzọ ndị nze bụ ndị kwenyelu na ha ga-akwụwa aka ha ọtọ maka na a na-echi ya echi mgbe be anyị dị mma onye chi ichi ọzọ ma onye agha echi nze
a ga-afụ ihe mere na o ruru ichie nze ka eziokwu anaghị anakọta vanụ maka a na-ekwuzi na anakọtazi iwu mmadụ asịrị echi gị ọzọ na mgbe igbo bụ igbo ka dị mma maka na a na-abịa ekwuchekwensị ndị be anyị na anyị nwere ihe oyibo na-akpọ we have conflict in our belief system, misconception in our belief system. Ịma na onye emeri n'agha ọ na-aghọ onwe ya ọ wee bụrụ ya onye a ga-echi nze ma onye a ga-echi ọzọ ka m nwa si ghọta bụ onye gboo na-eme ihe dị n'ọdịnala ọ na-eru elu. O nwere obodo ị ga-eje asị gị na ọnwụ na nwoke ruru ohu ahụ 40 years anyị echie, mana ụbọchị taa enwezi ndị dị 25 a na-echi nze chie ọzọ. A na-ekwukwana so ndị nze na ndị ọzọ ichi igwe anaghị eme ihe igwe eze mmụọ ka anyị na-eme. Kedu ihe bụ eze mmụọ? Eze mmụọ bụ onye na-anụ, onye dorori onwe ya asọ. Ndị ichie si na onye a bụ onye ha chọọ ka ọ bụrụ ọnụ na-ekwu okwu n'ebe a na-ezi ozi anọ ya asị ọfụ ya adịrọ mma ọkpọọ ndị ọnụ na-elu n'okwu ndị nze na ndị ọzọ ha bịa nekwa ihe ọfụ kedu ihe a ga-eme ka emechie ya na-achịbịa agbawa agha agbacha agha ndị ichie ezi ozi. Ịmana ihe a na-ekwu quantum physics. I was telling somebody na ndị ichie anyị bụ our ancestors. They developed quantum physics before ihe anụ na-akpọ quantum physics. Kọwala anyị ọfụma ka anyị ghọta. Ndị a ghọtara ihe dị n'ụwa eke orie afọ nkwọ eke anwụ orie mmiri nkwọ ikuku afọ ana na-akwụnyere ogwu dị n'ime ya. Ihe a na-ekwu okwu ụwa anyị nọ n'ime ya nwa bekee kpọrọ ya energy maka a na-ahụ mpịa ka m kwuo nke onye anyị nwabụ ndị agba ọfụ ya ghọta ọfụma. These 4 elements bụ ike dị n'ụwa. Onye ọbụla ghọtara ihe na aghọtago chi Chukwu abịama. Mgbe gboo mgbe ihe dị mma mgbe anyị na-asa ana anyị emerụgo ana ụfọdụ n'ime anyị merụrụ ana maka na a na-achụ ego maka na a na-achọ ka ọ bụrụ ihe amara ishie. Onye eze mmụọ anara anakọta fụtakwuo okwu. Onye ichie anara asị nze na ọzọ maka ọ bụ ndị na-ekwuchitere ndị ichie sabịa sị na ndị ichie onye ichie na o chiri ichie na o chikwere ichie na ọ satalụ kwekọrịta ya na ndị mmụọ ndị bụ anyị ụzọ bịa na ọ na-asị na ọ na-eme ajọ ire. Igbo cosmology dị very simple. Igbo amaka a na-abịa kwuo na Igbo amaka ndị mmadụ na-asị nọọ maka na anyị nwere mmụọ nwee mmiri mee no. Ihe wu ọdịnala anyị nwa bekee kpọrọ ya it's very simple. Ojiọfọ ga-ana ụwa aka gị ọtọ. O nwere ihe ọzọ dịkwa n'ihe a na-eme n'ala Igbo. Ịjụrụ m sị m kedu ọrụ ndị nze ndị ọzọ na-alụ na ọdịnala ebe ndị Igbo nọ. Ọ ndị ozi ka ha bụ anaghị anakọta banye ebe mmadụ si ya bịa ka ọ bụrụ nze. Ọ na-eru elu. Ọ ndị nwe ka ihe a ga-akpọkọ ya na a town or a kindred. Ọ ha anakọtasị na onye a na olugoro ichi nze. O nwere mgbe gboo
o nwere ndị kpatara ego ha sị na ha chọ ichi ọzọ, ha sị na ha na-echi ọzọ maka ha ọ bụrụ ego ka eji echi ọ na-elu elu. Mana ka ihe si wee dị ụbọchị taa, oyibo abịago. O nwere ihe ngwugwu mgbe gara aga, misconception in our belief system. Na anyị nwere ọgba aghara na nghọta ihe gbasara ihe anyị bụ. Ihe anyị bụ ndị gboo, anyị bụ ndị nnọnụ ndị ọzọ wee bịa. Ndị nnọnụ ndị ọzọ bịa bụ ndị ụmụchukwu abịa ma. Nne m, onye Igbo, ihe onye Igbo na-eji ime o mechaa ya fụta, onye ọzọ abụrụ onye Igbo jee tinye aka n'ime ọ bụkwa nnọọ olurori garịa na agbụrụ anyị. Anyị bụ ndị gboo, anyị nwabụ ndị nwe ana, anyị so na ndị nwe ụwa. Ya ka anyị ji eti mgbu na-asị si mewe ọdịnala, si kpọwa ndị ichie na ọhanwa bụ the engine, ka ebe oyibo na-akpọ ya the brain behind our future. Ọhanwa bụ ndị ji ihe gbasara anyị na anyị dị ndụ taa. Ọhanwa anyị bido mewere ihe n'uru ha maka na anyị gbakọtara ha azụ. O nwere ezinụlọ ihe abata baa na ekwute okwu ndị bịara abịa, ndị bụ anyị ụzọ wee bịa, asị na ha were ya ndị ụka abịa sisi bubu gbaa ọkụ mee nka. Ọ bụrụ ya, ọ ndị ahụ ndị nwe ebe ahụ. Nna m nọ na mmụọ, nna m nọ na mmụọ, ọ ga-amasị ya, nna m ọ ga-amasị ya ka nwụọ nwụọnụ obi echie? Nna m ọ ga-amasị ya ka nwa m nwoke nwụọ? Ọ bụ na m anọrọ onwe ihe mee ha obi anyị etie. Ọ wee were ya, enwere ebe nna na-ekwuchiwe ihe gbasara ọdịnala Igbo. Ọkwanụ ọdụ mfele, o siri ike, ọ nghọta. Daalụ nne. Daalụ nne. Ogbuefi Obiefuna Umegbunu. Omudo. Anyị bụ ndị na-eme udo maka na anyị abịago n'anya. Anyị bụ mmadụ nọ na anyị na-agba okirikiri. Onye mete mma anyị abịa ọzọ emepụrụ ya. Onye mete ajọ anyị abịa ọzọ akpọghachi ya azụ. The evolution of human race. So even na ayọ ndị Igbo, onye na-aka ụka malụkwa na o nwere ebe o si. O nwere nna na-ajụ enyi m nwoke, o nwere ihe ma ebe ha, o wee sị na ya ra-akwa papi ya, wee sị ya akwalụ nna papa gosi m si ya n'ihe akwa, ọ sị m na ndị ụka si na ya akwụ na ọjọọ si ebutesi nne ya eme. Wee sị ya jee ka ị jụọ nwa fada ọ nwa Anglican onye ụkọchukwu chọrọ ime ya ma ọkwa akwalụ nne ya. Jee jụọ pastọ ma akwalụ nne ya. Ọ sị m yes. Okay, ajụgoro, o wee jụọ pastọ, si pastọ kedu akwa unu si na ya akwa papa ya? Pastor si yes, but o wee jụọ pastọ si ya mgbe nna gị nwere ịkwalụ nna gị? Ọ sị yes na ụmụnne na ha kwara ya. Ọ sị oke na nsogbu adịrọ na ya akwakwa papa ya. Ọ bụ na ya ga-emezi ka unu sụpụ ya na ihe a na-eme na nsogbu adịrọ. By and large, ọkwa nne ya ihe niile a na-eme ya tupu ọkwa nne ya kwụsị. O nwere ihe anyị ji o ji dị ka anyị akacha akwanụ. Ihe anyị ji kacha bụ na anyị ma ebe anyị si na ndị bụ anyị ụzọ dowere anyị ihe ga-eche anyị. Onye Igbo ọbụla bụ onye Igbo kpọrọ onwe ya onye Igbo malụ na-ekwuchekwa ekwuche nọ Ndi-Ichie bụ na ọ na-eku ume.
Ndi-Ichie bụ ndị na-eche anyị. Ọ na-eche anyị. Nwere ba na Chukwu abịa ma na-alụkọ. Anyị agha nọ n'ife malụ ihe na-eme na mmụọ. Mana banwa ka anyị ga-asị bikonu jee n'ozi ịma ihe mewu na ụfọdụ n'ime anyị toro na ihe ndị oyibo na-akpọ vileji. Abịakwuzie ka esi zụọ anyị nwatakịrị na-etopụta ezijie ụlọ akwụkwọ primary school, kindergarten, secondary school. Abịaghị asị ya na ndị nọ n'obodo na ndị ajọ mmadụ ya nakwa n'obodo na ihe ga-emie nke a emie. Onye ọbụla jụwa aka n'ebe o si na nwere ebe anyị si. Onye luo amara mma ya ka nwere oge ikwu okwu a. Onye luo ọmara ebe enyi nna nna ya nne ya ọwụ na nne na nna ya ka dụndụ ya yọwa si ka ezukọ ebe enyi nna nna na nna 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 na nne iluo ngwa akwụkwọ oyibo ka anyị na-eme mana ndị ọcha niile anyị na ha na-eme macha ebe enyi ndị mụrụ ha. 1st of November All Souls. Mbọsị a luo ha jebe n'ebe a na-enyi ozu onye ọbụla akpọkọrọ jebe n'ebe a na-enyi ozu. A na-eji njede n'ozu a na-eje ka ha kene ndị ichie ya ka o ji dịkwa ka ire a na-agarịba maka na onye na-ekpe elu na-akpọwara isi asị na Bible si na honor your father and your mother. If you honor your ancestors, when we start doing that, o nwere ihe anyị ga-achọ n'ụwa agha enye anyị maka ọ bụ na ekwuru m si na ọwụ na onye nne ya dụrọ ọ gara abịa ụwa. Onye nne ya dụrụ ọ gara abịa ụwa. Onye nna nne ya dụrụ aghara abịa ụwa. Ndị Igbo mewe n'ọdịnala na onwere ihe jọrọ njọ n'ọdịnala. Ọdịnala bụ gịnị ihe anyị bụ ndị gboo. Daalụ nne. Daalụ. Onye ọma na-ege ntị anyị anụgo ka o si kọwara anyị mụ amụtago m ihe rinne. Ofu okwu nji anata bụ kwụwa aka gị ọtọ maka na onye mmefie anaghị ejide ya. Daalụnụ ka ọ dị mgbe ọzọ. Afa m bụ Oriakụ Chinwendu Ụbaka ka emesienụ. Daalụ.